Igbo ekune, ndị Igbo ekune, Igbo ekune, Chukwu gọzie unu. Igbo ekune, ndị Igbo ekune, Igbo ekune, Chukwu gọzie unu. Igbo ekune, ndị Igbo ekune, Igbo ekune, Chukwu gọzie unu. Ndị Igbo ya dịrị unu na mma, ya gaziere unu. Nke onye na-eme gịnị ya banyekwara ya. Ihe ọma mere onye ya mere n'ibe ya. Chi ga-efuru anyị na Eke, Orie, Afọ na Nkwọ. Ọ dị mma. Ụbọchị nke tata unu ga-asị Odoziakụ, kedu ihe ị chọrọ ịgwa anyị n'ụbọchị tata? O nweghị ihe ọzọ m chọrọ itinye na-abụghị isi kedu ihe o ji awụ na nwaanyị na di ya nọ jikwa onwe ha, mata onwe ha, ghọta onwe ha, na-emezi ihe a na-asị na nwaanyị ji ọgwụ wee jide di ya. Ụfọdụ ndị na-ekwe na nwaanyị ji ọgwụ wee jide di ya. O nwere ndị na-ejikwa ọgwụ, mana atọ m ka onye ọbụla were ọgwụ ọjọọ wee ebe gịnị jide di ya. Ọgwụ ị ga-eji jide di gị iwu gịnị? Ezi agwa. Kwuru maka esi gịnị ogori mara obi dị ya. Unu gụpụcha ya bụ egwu. O gosiri na nwaanyị ọbụla ma obi di ya, ya ka a na-asị gịnị na o ji ọgwụ wee jide. Ọ mara mgbe di ya ga-eji mmiri ọka asa ahụ, mara mgbe ọ ga-eji nke oyi, mara ihe ọ na-achọ, mara ihe ọ ga-asị na ya, mara ihe nsọ ya. Nwaanyị ahụ asọpụrụ di ya ahụ wee sị gịnị na o ji ọgwụ were gịnị wee jide ya. Mana ana m asị ka unu zitere anyị ozi na Igbo Ekene, gwagodo m ma gwa anyị na Igbo Ekene ebe a kedu ihe kpatara ụfọdụ ndị ji ekwu ya wụ ụdịrị okwu ahụ. Ọ pụtara na nwoke ga-anọ na-agba apịa nwunye ya na-agba ugene. Ọ ka mma ka a nọkwa ọrụ were otu obi na-eme ihe ya na-aga aga achịkọta ọnụ. Ọ bụ ihe niile ebe ọgwụ, mana na-amasịkwa ka nwaanyị gaa na dibịa anya nzu ga-agwọ ọgwụ ka o wee jide di ya. Ụmụ ihe ndị ahụ anakwa ha adịgide. Ka ọgwụ anyị ga-eji jide ndị di anyị bụrụ ezi agwa, umeala, nsọpụrụ, ịmụta ihe dị mma, ịnabata ndị ezinụlọ, nabata nne di gị, nabata ụmụ di gị, nabata ikwu, nabata ibe, na-ekwu eziokwu. Ime otu ahụ ọ bụrụ na ijidela di gị, ka ọ bụrụ ihe ndị a ga-abụ ọgwụ anyị ga-eji wugiri wee jide di ya. Dịka akwụkwọ nsọ si ise, ekpere bụ ọgwụ anyị gwụrụ, anyị na-agụ ya n'abụ. Ekpere bụ ọgwụ anyị gwụrụ na anyị ga-agwụ ya ọzọ. Ekpere ahụghị ọgwụ ọjọọ, ekpere sokwe na ọgwụ ahụ anyị ga-eji gịnị wee jide di anyị. Ka anyị na-eme ihe ọsọ anyị mee, ghara inwe isi ike ka ọ na-agara anyị n'ihu. Mana ka nwaanyị na-asọpụrụ di ya, di ya wepụtakwa otu obi, asọpụkwara nwunye ya, hụ ya n'anya, na-ekwete na ige ntị n'ezinụlọ, ka gịnị ezinụlọ na-aga n'ihu, ka ọ ghara iwu ndị nọ n'elu gịnị ndị nọ n'ala. Ka nwaanyị, maka na ihe na-akpọ nwaanyị bụ nwaanyị mara obi di ya, nwaanyị obi di ya, nwaanyị ma obi osodi eme, osodi etiwa aka, osodi eti iso di gị pụta gị obi sie gị ike. Ọ bụrụ onye na ọya ajaghị gị ajaghị. Nwaanyị ọbụla alụzi ya ọkwa na igidi gaa n'ime ebe di ya. Nwaanyị nwoke kwesịrị ịkwari ya ugwu pụrụ iche, ka ha were otu obi na ịhụnanya wee zụọ ụmụ ha. Ka ọ ga-abụkwa ụmụ ha lụọ dị echi, ma ndị nke nwoke lụọ nwaanyị, ha were kwezi aka ha wee gịnị na-ebi. Asa otu a na-apụta ihe, obodo anyị ga-adịkwanụ mma. Ndị Igbo kwado ndị udo na-achị na ezinụlọ anyị niile. Ana m asị ndị ọbụla ji ezi agwa na ezi omume, ọ bụrụ ya bụ ọgwụ n'ụwa, biko unu gwụsị ụdị aha ike. Na masị kpọtụrụ na ya na Igbo Ekune TV na ihe mmemme nke anyị na-eme. Unu nye anyị nkwado, nweghị nchọ ka anyị kwupụtara unu ndị anyị na-ekwubeghị. Kpọtụrụ anyị na anyị ga-ekwu ya. Ịkpọ anyị na mba ofesi, anyị ga-abịa. Ebe ọ bụla ị chọrọ ka anyị bịa kwupụtere gị ihe, anyị ga-awa gị ebe ahụ kpọmkwem. Onwe ihe ọ ga-ewe gị. Kpọtụrụ anyị n'akara eji mara anyị na WhatsApp, kpọtụrụ anyị na YouTube, kpọtụrụ anyị na Facebook, Instagram, ebe ọ bụla ị kpọrọ anyị na ya, maọbụ ịkpọ anyị n'ekwentị anyị nke m ga-akpọ ugbu a: nkịtị 8 nkịtị 6 nkịtị 5 3 6 6 6, maọbụ nke ọzọ nkịtị 8 nkịtị 3 3 8 8 1 4 3 na gịnị 3. Unu kpọọ anyị n'ekwentị, anyị ga-enweta unu, zaa unu ihe ahụ unu chọrọ, ka anyị niile chekwa aka gịnị mee ka Igbo gịnị gaa n'iru. Ana m asị unu ya dịrị unu na mma wee ruo mgbe anyị ga-anọkọ. Mana aga m ahapụ unu otu a, aga m atụ ịtụ onye elu ole ma ole wee gịnị pechie nnọkọ nke ụbọchị nke taa. A na-asị ebe ọkụ daruo ala, nwaanyị arịa ya elu. Okirikiri ka a na-agba ukwu ose, a na-arị ya elu. A na-ejide anụ egbe n'aka tupu a na-ajụ ma nwaanyị ọ na-eri ya.
okorobịa na-eme sikatara nri na-ama ọsọ ma a na gịnị oge ịlụ nwaanyị ya eruola, mana okorobịa na-aba mba na-eti aka n'obi, ọ na-egosikwa na ụmụ agbara ebe ndụ ya dị. Ana m asị njide ya ka mgbe anyị ruo na mba ọzọ anyị ga-atụ na-aga. Udo dịrị unu. Ndị ihe anyị na-eme na-amasị, biko kpọtara nụ na-ekwupụta na ya. Ajụrụ m eju bara abara ndị Igbo ekune nọ ịza unu ebe ọbụla ọrọkpa, ọ bụ ilu, ọ bụ omenala, ọ bụ ekike, maọbụ isi nri Igbo. Anyị nọ ya, anyị ga-asị gịnị ka anyị niile nọkwa ọnụ mee ka Igbo gịnị gaa n'iru, maka anyị na-agụkwa ya n'egwu nwanne anyị ụkarasị Igbo maa mma gịnị ọ dịrị mụ na gị. Ngwa ka anyị chịkọọ n'aka m Igbo gịnị ka ọ bụrụ otu. Ọganiru bụ gịnị nke anyị. Ka emesịa nụ.